Welcome to my channel. My name is Igbo. If today is your first time of following us, subscribe to my channel. Let's learn Igbo together. Today we are going to learn about Uda Olu. In English, Uda Olu means pitch of voice or tone. In Igbo, it's called Uda Olu. Igbo is a tonal language, the same word but different in meaning. Today, we are learning Uda Olu, which means tone in English language. In Igbo, the way you say a word can change its meaning. Why tone is important in Igbo language? Tone changes meaning. Let's see for example. Depending on the way you pronounce the word, depending on the tone, let me just put it that way. Let's see for example in Igbo. When you say akwa, akwa, aqua, egg in English, egg, aqua, egg, aqua, aqua, cry, aqua, bed, aqua, aqua, plot. Some spelling are the same but different in meaning. Now, let's explain it in Igbo language. Let's use Igbo to explain it. Uda Olu bụ ihe na-egosi otu okwu siri pụta n'Igbo. Uda Olu bụ ihe na-egosi otu okwu siri pụta n'Igbo. Gbanwee Uda Olu, gbanwee ihe okwu pụtara. Nke a pụtara na ịgbanwee Uda Olu gị otu siri kpọpụta ihe, ya pụta ihe ọzọ. Dịka e nyere n'ọmụmaatụ akwa, bed, mana ịgbanwee Uda Olu gị akwa ọ bụrụ cry. Ka anyị na-agakwa n'ihu. Uda Olu bụ ụdị ụda olu iji kwuo okwu n'asụsụ Igbo. Aghọtara ya? A sị na Uda Olu bụ ụda otu siri kwuo okwu n'asụsụ Igbo. E nwere ụdịrị Uda Olu pụtara ìhè n'asụsụ Igbo. Asị gịnị? E nwere ụdịrị Uda Olu atọ pụtara ìhè n'asụsụ Igbo. Nke mbụ, anyị nwere ụdịrị Uda Olu dị iche iche n'asụsụ Igbo. Nke mbụ, n'asụsụ Igbo ekere Uda Olu ụzọ atọ. Ekere Uda Olu ụzọ atọ. Nke mbụ, ụda elu. Ụda elu. Ndị oyibo kpọrọ ya high tone. High tone. Ụda elu, high tone. Olu dị elu n'ebe a na-akpọ. Mgbe ọbụla ị na-akpọpụta mkpụrụ okwu, olu gị gaa elu, ị mara na ọ bụ high tone. Anyị sị na nke mbụ bụ gịnị? High tone. Nke pụtara na ụda elu, olu dị elu n'ebe a na-ege ntị. Ọmụmaatụ, akwa. Ige ntị, ị ga-anụ na ụda olu na-aga elu elu. Akwa, akwa, cry. Nke ọzọ bụ ụda ala. Ụda ala. Nke abụọ bụ ụda ala. Olu dị ala n'ebe a na-ege ntị. Mgbe ị na-ekwu okwu maọbụ na-akpọpụta mkpụrụ okwu, ị ga-ahụ na olu gị dị ala. Ị na-ege ntị nụ mgbe olu gị dị ala, ị ga-ama na nke ahụ bụ ụda ala. Asị na ogene. Nke abụọ bụ ụda ala, low tone n'asụsụ Bekee. Low tone. Olu dị ala na mgbe a na-ege ntị. Ọmụmaatụ, akwa, akwa. Ile anya na nke mbụ, ị ga-ahụ na Uda Olu dara elu elu, high, high, akwa. Mana nke abụọ, ọ gara ala ala, akwa, akwa. Nke pụtara na akwa bụ bed n'olu oyibo. Ka anyị leba anya na nke atọ. Nke atọ bụ akwa, akwa. Nke atọ bụ mid tone. Ndị oyibo kpọrọ ya mid tone. Ụda nsụda, ụda nsụda. Olu gara elu ma gaa ala. Nke a bụ mgbe e wetara Uda Olu na ụda ala tikọọ ya ọnụ. Ya bụ ụda nsụda. A kpọrọ ya mid tone. Mid tone. N'Igbo a kpọrọ ya ụda nsụda. Ọmụmaatụ, akwa, akwa, akwa. Ị ga-ahụ na ebuzọ nwee
ụda elu tupu enwee ụda nsụda. Akwa, akwa, cloth, akwa, nke pụtara cloth n'ọnụ Igbo. Ọ bụrụ na ihe a bụ mbụ gị ị na-esonyere anyị na chanel a, subscribe, follow, like and comment. Let's learn Igbo together. Thank you.